N.T.I TV. Igbo ekene m unu asị m ya ma alụ unu mma Igbo ndị be anyị nke onye chiri nu nya zere nwaada unu na-anụ onu ya bụ nwaada Oregbu na chinonye ada Anambra ada Igbo niile o nwere nnukwute isiokwu eburube n'ụbọchị nke taata m nwa n'isi onwe m bụ ya bụ ajụjụ wee bịa maka na mụ na ụmụnne m nọ n'ime ụlọ na-atụgharị ya bụ okwu m wee sị na aka m pụta wee bịa jụọ nna anyị maka na ọ ya aka anyị wee kọwa ya bụ ajụjụ wee bụrụ nna anyị n'ime ụmụ nwoke na ụmụ nwaanyị kedu onye ọ dị ka na-awọli ibe ya maka na anyị nọ n'ime na-atụle ya bụ okwu mụ nwa na onwe m wee na-asị na ọ bụ ụmụ nwoke na-awọli ibe ya ụmụnne m wee jụọ ajụ m wee sị ka anyị pụta bịa jụọ gị ya bụ ajụjụ ị nwere ike inyere anyị aka gwa anyị ndị na-awọli ibe ya ngị wasị na ụmụ nwaanyị na-aghọrị ụmụ nwoke na ụmụ nwoke na isoro ụmụ nwoke na-aghọrị ụmụ nwaanyị asị m na ụmụ nwoke na-awọli ụmụ nwoke ka ha si aghọrị ụmụ nwaanyị nọ ya bụ n'ebe oyi esi wee bido onye kwunye na ya na-atọ ụtọ okwuo ihe ọ na-atọ ka ya ebe ọ bụ na obi gị gwara na ụmụ nwoke na-adị aghọrị bụ ụmụ nwaanyị ma o duhie ụmụ nwaanyị iji akọwanị isiri ahịa okwu one ma one gbọọ ndị be anyị kwụ nọgọtara ihe ọ na-ajụ na ụmụ nwoke na nke a bụrụ ihe ha nara akparịrị n'onwe ha rị na ụmụ nwoke na ụmụ nwoke na-aghọrọ ụmụ nwaanyị na ụmụ nwoke na-aghọrọ ụmụ nwaanyị nke nwa be na-anụ n'ihe ọ na-ekwu ngwa n'usoro zaa ajụjụ a ọ bụ nwoke na-aghọrị nwaanyị ka nwaanyị na-aghọrị nwoke nye nwazi a na-asụ na nwoke na-aghọrị ụmụ nwaanyị ewezi egbo na nwoke na-aghọrị ụmụ nwaanyị nye nwa bụrụ nwaanyị mụnwa bụ nwoke nye nwa bụ onye aghọrịgwuru kọwaa ka esi wee ghọrịa ya ka ọ gbọọ ndị be anyị ka n'ọrụ ka o kwesịrị ịdị ọ kwesịrị ịkọwa na ka nwoke si aghọrị nwaanyị bụ na ụdịdị ntu a na ụdịdị ntu a na onye dị otu a ka ha ji wee na-aghọrịkarị ụmụ nwaanyị ya ahụ nghọrị nke aghọrịrị gụ ndị ntu esi wee ghọrị gụ iji wee mara na ụmụ nwoke na-aghọrị ụmụ nwaanyị n'ụdị nke m ihe njikwuo na ọ bụ ụmụ nwoke na-aghọrị ụmụ nwaanyị bụ na ọtụtụ ụmụ nwoke na-eji ekweta n'ihe ha abụrụ ka ha wee nweta nwaanyị ha chọrọ inweta na ihe kpatara ya na-ebu na ọ na-agba agwa nwaanyị eziokwu agwa ha na nwaanyị eziokwu ụmụ nwaanyị na-alaiki asị ụmụ nwaanyị na-alaiki asị ihe o ji dị ka nwoke ọ na-aghọrị nwaanyị ndị be anyị ajụjụ ya dịkwa mma o ajụjụ ya dịkwa mma maka na ile ajụjụ anya ịfụkwa na o kwesịkwara ka ngị nwa bụ onye na-anụ ihe anyị na-ekwu ka isonye kene ọ na-akọwa na ụmụ nwoke na-aghọrọ ụmụ nwaanyị maka na ụmụ nwoke na-ekweta ihe ha na-abụrọ ọ maka ihi na nwaanyị ada ịtụghara nwaanyị asị ọ laiki agụ unu na laiki asị o n'ogo ji dịka nwoke ọ na-aghọrọ unu nwoke ahụ abịazie ọ tụrụ gị asị ahụ ị ga-amasị ị ga-enwe mmasị na ya maka na ọ gwaghị eziokwu ị gaghị enwe mmasị n'eziokwu a ọ bịa ọ gwaghị na ya bụ ogbenye na o nwere ka ọhịa nnọọ na ya na nna ama na-eji nnọọ na ya na-ahụ aka ị na-ele ya na-agbakọ ya ọ na-ekwu ị na-ele ya na-agbakọ ịgbakọjisi ya were nsogbu adịrọ na ga achọ ịsụọrọ ya n'oyibo na ga achọrọ liability ya bụ na mụnwazi na-eche na-abịa na nghọrị na ụmụ nwaanyị na-aghọrị nwoke ihe nji wee kwuo na ụmụ nwaanyị na-aghọrị nwoke bụ na mgbe Chukwu kere nwoke o kere naanị Adam nọrọ onwe ya na Chukwu akọrọ ọnụ ya na Chukwu agbara mgba ya na Chukwu enwere ihe ọbụla ya na Chukwu nọ n'udo ha nọkwa n'imirikiti arọ ewe nakata asị ka e wee nye onye inye aka ngwa etigharị onye inye aka ha abịa n'afọ ọfụrụta fụrọtụ ndị ọhịa ozugbo ọfụ na mkpụrụ osisi ahụ ata ozugbo aha mana mkpụrụ osisi avọ dịbu mgbe ahụ nwoke na ya onye akpatara o ji wee bụ na ebe ọ bụla ụmụ nwaanyị nọ n'ilu ebe ahụ ọ na-adị iche maka na mgbe ọbụla ihe ọbụla na-adị unu ihe ọbụla na-akụ ụnụ akara nwaanyị mma mgbe ọbụla ka ị na-atụrụ ya asị mụnwa bụ isi ude ebibu m branda pol si branda pol pụta na Kilimanjaro pụta na Kilimanjaro pụta na Asịrịmatịrị si na Asịrị pụta ntị gbadata ozugbo pụta na Biafra siwada ozugbo pụta na Vietnam si na Vietnam kọtụ onye ozugbo daa na Malaysia a na-akọrị nwaanyị a na-ezo ebe ọ na-ada odogwu ama na ịbụ oje zuru mba ọba ulu odogwu nwoke ozugo hey nwoke na-travel all over the world nwoke na-travel ụwa na ozugbo bebi biko bịa ka ịpụ biko hapụrụ m ọzọla gị mana ọ ma na-asị ka a tụọle ya
maka na nwaanyị ara ekwe n'eziokwu a ịtụ na ntị eziokwu imirikiti gbara nwunye ka nwoke a na-aya n'ọya ruo taa eziokwu imirikiti gbara nwunye fa ka ndị ahụ datịmanụ ka na-aya n'ọya ruo taa ịgwa ha n'ihe nke a bụ eziokwu isi agbaka ya maka na asụ nwoke niile kwuba eziokwu na biya ka ọra ikwukọcha eziokwu niile a etigbuo ha gị n'abalị maka o nwere nke ya bụ ikwute ọ sị gị ihe niile aka imecha wee lesịa m anyị filona mụ na gị ga-ebi don't worry m ga-eme ya ife ya mere o ji bụ ụnụ na like ya so na nwoke eme mgbe nwoke ji aghọrị nwaanyị nwaanyị ghọrịrị nwoke ya batara ụnụ bịa nwoke a bịa ya nụ gbagide mbọ ọ gbasịa mbọ niile ọ ya agba ụnụ abịa tie abalị elu ego ụnụ batara ụnụ eti abalị elu ego ekpu anyị nghọrị ụnụ na-apụta mee ka ụnụ abụ ezigbo mmadụ ezigbo mmadụ nwa nke enwe nsogbu na-ekekwana ka ime adị mma good morning voice o ji wee mee good morning nwoke ha sị such a nice girl mana ụmụanụ ụnụ abụrụ ezigbo ụmụ nwaanyị dị 100 80 bụ fake ma 85 fake 85 fake so ihe na-akọwa wee bụrụ na ajụjụ odogokwa gị anya na ndị na-akọwara gị kọwara gị kunu si aghọrị anyị gụọrọ gị gbana baịbụl wee gwakwa gị kunu si wee mebe ụmụ nwoke ibe ụmụ nwaanyị ka nwoke na-aya ụmụ nwaanyị ahụ ka ụmụ nwoke na-aya ya n'ụnụ nwere onwe unu bụ ndị na-akọ ọsụ ihe niile unu bụ ihe niile ahụ n'isi ọnụ na-eje oke ị na-ajụdo ka nwoke si aghọrị nwaanyị ma nwaanyị na-aghọrị nwoke unu ji aghọrị nwoke riri nne mgbe ụfọdụ unu ete ihe n'ọnụ mana ọcha na ụnụ ma mma ụnụ amụrụ mma mgbe ụfọdụ ụnụ anya nke a na-anya anya iru unu adị iche mgbe onye abatazie ọsọ ahụ efu ụdị mmadụ ọzọ ịjụọ ma mmụọ ka ọ bụ kịta ka mmadụ unu na-aghọrọ sụsụ ekike unu kere eke omee nwoke ahụ hapụ ngwa ahụ kpọrọ na kanta olewegwodo unu ndị mmadụ na-ezu ori unu na-agbariri ndị mmadụ ego ndị unu gbariri ego riri nne o ya ụmụ nwoke unu gwerigwo asị gị na nwoke nwaanyị ya egbu onwe ya egbu eleda anụcha edugwa ebe nwaanyị nwoke ji egbu enugwu ya mbụ nwoke nwaanyị ya egbu onwe ya egbu kwe na-achọ ịghọta ndị na-aghọrọ ibia odogokwa gị anya ndị na-aghọrọ ibia n'ụnụ na-aghọrọ ụmụ nwoke ele nwata ha anya unu na-aghọrịcha ma ndị na-agba bọị wetara n'ife biko nke na ọga gị ọ bụgara akụkọ ọga ga anya tika m ọga ga weta ife biko ole ihe etu ọgị ya ma na-eri ego unu na-aghọrị ya ndị unu na-aghọrị iri nne ha na-agụ ndị unu kpọrọ na bọị ha na-agụ ndị unu a na-ekwu ekwu nwoke nwere obi ihe nwoke nwere bụ obi sarịbọ mana unu nwere obi ndị nwere ihe unu bụ n'obi o nwere ihe unu bụ n'obi ya bụ ajụjụ ga-ebeela ka nzu ike ndị be anyị ọ na-afụgonu ka o si saa ajụjụ m agwaghị ịnụ maka ekwuo ka o si saa ọ dịka ha sịrị ihe a gụrụ na pepa ndị Imo steeti ndị be anyị ihe o kwuru bụkwa eziokwu maka otu a ka ọ dị n'ụwa niile etu a ka ọ dị n'ebe niile mana ka ị na-ene anya n'ụbọchị nke taata echefukwa na ịdrọpụ your comment na our comment section inyekwara anyị aka tụsasie ozi a maka ama m na o nwere ndị amara ife ekwu n'ụbọchị nke taata maka ị na-atụsa anya ka ndị be anyị nọgasị na mba ọzọ wee na-etinyekwu ya n'ọlụ ma mmalụkwa ihe nke ha amaghọ echefukwana na ebe okwu a si elu gị aka bụ na N.T.I TV na obi eziokwu ebe ọ ga-abịa ịbịa ọ na-amara gị mma ozigbo aka nọchezọ na nwaada na-agwakwa gị okwu n'ụbọchị nke taata bụ nwaada Oraegbunam Chinenye ada Igbo niile ada ndị Anambra ngwanụ ndewonu